anyị ekele gị nwanne anyị ọchị ya ndị mmadụ na-ekwu na ihe ọma na ka isi eme mana anyị ga-achọ ịmata ka obi dị gị kpọmkwem na kemgbe ibido chebe ichi echiche ọzọ nke echiri n'ụbọchị nke taa ka ịkọwara ndị ụwa onye ibu kpọmkwem na ihe eji mara gị. Ekene m unu afọ m kpọmkwem nne na nna m gụrụ m bụ Okudilichukwu Nweze nwabere nwata Nwankweze n'Ogboka ejicha anya Nweze wee malụ m n'ọlụ m na-alụ mụnwa bụ dibịa ebe nke Chinechi m kpọrọ mụ kemgbe Chineke na-eweta ibe ebe a ọ bụ ya nwa bụ na m gburu efu ọlụ m na-alụ ndị mmadụ na-abịa ebe a eweta efu eweta ebinye eweta anụ dị iche iche mana ibe a niile a na-egbu anwa echizụlụ m na-abụrụ taa m gburu ịnyịnya m wee si na taa m gburu ịnyịnya afta ka enyokeche si na ha abụgo na enwewu alụmkpalụ onye na-egbu ịnyịnya bụ onye aka dị ọcha dịka omenala be anyị ji were odo m wee si na tata na ọ bụ ọzọ m kpọmkwem ga-abụ Chimereze ọzọ Chimereze Nweze n'ọmụ bụ ọzọ Chimereze Nweze n'ebe Chineke merụ m eze na ọ ga-emekwe ndị ọzọ ọ dị mma. ihe ọzọ eji mara gị bụ na ị na-agba dibịa mana ewu ihe dị iche na dibịa nke gị a sị na ị naghị ana ego na ọ bụ ịrụ ọrụ mmadụ ọrụ ọ bụ na ọrụ ịlụ doro ya mmụọ bịa kene gị biko ị ga-akọrọ anyị ije ka isi bido dibịa na ka isi eme dibịa nke gị. Ekene m unu ndị be anyị dịka m si welu bido bụ na ọtụtụ ihe ebugelilu mụ tutu m wee mara ihe bụ akala mụ mana oge o delu m anya ana m agbalị ya ọsọ orie eziokwu na ndị mụrụ m nọ n'omenala vụrụ m ụzọ wee gbuo efi a gbuo ịnyịnya bụ ịnyịnya gbagotelu mana duga agwa ọ bụ ji bịa na aga ụka ji welu bịa onye ọbụla na-agbachiri omenala ọsọ ma onwe m sokwu wee gbalị ebe omenala ọsọ mana oge m ji wee bụ na ọnwụ m na ọbịa isi m ụdọ steeki I have to give in and condition enye m na agwara m na-ejelu nji nyere m bụ na m chajigoro mmadụ 20,000 ya ekweta ngwongwo o ji alụ ọrụ na ibe m ga-anata ya n'ego bụ 100 naira n'ibe ọbụla m achajina ya ọ kweta ngwongwo ọrụ ahụ m lụta ya ibe ọ ga-edebere m bụ 100 naira n'ole duga ihe ga-eji wee nye m taịm ọ ga-eji wee lee ọ ga-eji wee mara ọha nwarụrụ ọrụ a o wetelu ha ego ha n'ime ego ha maka m ji eri ibe na-azụ ụmụaka m ha nyere m mkpenu n'ike mkpụ blọk na omee obe na-aga na m ji wee bụrụ mmadụ so iwu ndị mmadụ m na-eso ọbụla m nwa ha n'ọhịa kpọọ onwe m jibia amaghị m ga-akwa na-alụ ọrụ ana m nwa m eme disobe maka mmehie egbuo m. Esi na nna gị bụ n'oche nna gị ochie bụ ihe ka ị nọ na nke a gosiri na ịmụghọ ka esi agbajibe amụ. Amụọ m amụ enwenuwe onye m nọrọ n'aka mana ọ bụrụ ga na-ekwuo if at all na-enwere ebe m jere enye ji wee saba m bụ oge m na-agbaganye nzọ na mama alụ ọrụ a agbagaghị m ọtụtụ ebe mana ebe dojilu m anya bụ onye eziokwu na ndị ọcha nwe nke akpọrọ ịka nke a mụ na onwe m bụ the curator Amuwo Zone for many years for years na Lagos yes so ebe ahụ ga mụ nọ ebe ahụ ga onye ọcha bịara wee shi m mee jebekwe m na-ekwe isi mmanwụ dị ọrụ and m na-ekwe mas duga ibe a na-akpọ dis MTN mas na isi mmanwụ enwe dọọlụ duga isi ibe atụrụ atụba elụshi na ọdọọlụ and n'ikpuru bụ the cloud shi na-agbadata n'anyị na-agbagokwe n'elu m ji emebe omenala na omenala ga-akara mụdụ and ike nke Chineke na ana m abụkwa maka na ebe anwa ga-enye na omepee m wee bụba mma n'ime anyanwụ n'ugbo onu ọfụma duga m ji anụbụ bifo maka na echi m n'inodo na-anụ onu na ụmụaka onye m chọọ nne na nna bụ onye a na ebe a from nwata ana m anụ onu mma mana m na-agba ọsọ na ejọ mmụọ na-eji m nshi na m achọwu mmeniti nọ ejọ mmụọ so mana ebe ọ bụ ka m na wee maa na Chineke bụ oke mmụọ ibe niile ọzọ si na-eje ọfụta. Mgbe eji madụbarụ mgbu anyị na 1992 ọ na Ogbunemike ga anyị na-eje anyị jere saa akwa ka anyị na-asụ sụcha akwa n'ibe mgbede
ya kpọọ mụchi m ken na ya na-ahafụ Lagos na ya na-ahafụ anyị Igbo kịta eje Lagos ọ ngekwa na m ga-anagote ede obodo ede nke mama anyị mana amawụrụ m onye ọ bụ na-achị ya hafụ obodo a kịta ma ya bụrụ onye nwụrụ anwụ n'ụtụtụ echi ota ka nwa anyị ji wee nagote mụ na nwene m tebe ama uche ọ nọkwa ebe a wee nọrọ na nke mama anyị n'ebe a mụrụ mma anyị n'obodo ede ya nwa wee chịrị akwado mmiri wee nachie Lagos na Enugu ga ọ larụ mgbe obe ga-aka na agba night wee na-adị na-enyocha obe ga ndị oji bịara wee kwa ibe niile dị na be anyị bụ ede mba onye a na-akpọ ede mba ugwu nwee dị igwe bụ agbata obi anyị ọ na-enyocha obe ga ukpokpo obe eru n'ụtụtụ echi ihe ewee jie ndị chi oge ogbu ka eje fụrụ ndị ibe anyị na-abụghị ọkpọwa anyị na arịkwa ebo anyị na niile ọ ibe na eyi bụ onye jiri eji obe na ogbunemike o chie n'ọnwa kemgbe ụwa ọtagoso ọtụtụ ibe ọzọ biko ka anyị na-abịache ịma na dibịa dị n'ụdị n'ụdị ewe ndị dibịa bụ mkpa akwụkwọ na mgbọrọgwụ abịakwa na ezinụlọ gị ugbu a Nwaneguta bụ dibịa ndị bekee oge anyị gbara ọ sị na ọ na-agbụchiere ya ike ya kpọkwuo gị inene na mmụọ mara ka esi eme ajụjụ m wee bụrụ ndị nke eji mara gị ọ bụ awele ka ọ bụ ịfụ ụzọ ka ọ bụ mkpa akwụkwọ na mgbọrọgwụ onye aji na-adọ ka ị na-agwọ ka ọ bụ imepụrụ ndị mmadụ ịchụrụ ndị mmadụ ihe mmụọ kedu nke eji mara gị bụ kpọmkwem dibịa nke izetara ma ọ bụ nke nna gị na-eme bụkwanụ nke ịnọ na ya kịta ekene wurie nne na ibe m ga-eji wee sị n'ọdụ agbata na-atọ bụ ibe mmụọ oyi m ga-akwa na-emetọ ọfụma abụgodo awele bụ nna ebe ọ bụ na onye aka ji dọbụ nwoke dọbụ nwaanyị asị na ọ da-atụ nwaanyị ime na ọ nwewe ọmụmụ na ọ bụ eje ọkụ ọtụtụ ibe m bugoro ebe a bụ ndu Chineke chiri ha nwee nwa bụ ndị pụtara efi egburu ebe a ọtụtụ m bugoro ma ebinye andị ahụ nwoke gị na-ekwu okwu a anyị na-agụkwa ebe e nwere ọtụtụ oge m na nọ n'otu a na mama Chidịka m wuo ibe mma atakpelu m ji onye a shefu ebe a na ibe dị ụtọ a ga-eme ada omekwe so ajụọ m ma chọwụ na m na-abụkwa ụzọ n'udu nke m na kategori nke m na-agụkwa ọnya ma na-emekwa were ya dọrọ gị mma kedu ozi ị ga-ezijere ndị na-ekwebeghị na omenala dị mma oke ekene ewu oji m ga-eji ndị ekwebeghị na omenala dị mma bụ na m ga-egwe ha na ndụ mma dị ike anọ ndụ mma bụ ibe tọrọ nta anyị and the first of all ibe ị ga-awụta bụ onye chi na omenala ya adịghị ike ọzọ gbara ọkpa ya na wee ọ na-eje anyị na ekwelu ka m gwụta mgbe m na-eje na-asaghachi mma alụ ga ibe ji wee mee na-asụkwa n'elu anyị ibe eji eme aka na bụ fuelu na ọ bụ ibe ọbụla bụ ụlọ oke na ọla edo bụ n'ime anyị ga-ochefụta ada onye bụ omenala aṅụ bụ oke mmụọ ọ bụrụ na ịmala ya n'ụwa ga-adụrụ na mma ọzọ